nke a nwa gị na onye ebe bịara na be m tata amụkwa m n'udo dị maka dike ga-adịghị m. Uncle, auntie, udo dị. Mụ na di m bịara ebe anyị bịafụ gị na auntie. Di m ọma, gbazahụ ife anyị jiri ebe. Nwanne m nwoke nke bụ eziokwu ịma na enwere ka ndụ m si wee kama na abụzi m onye gbanwere agbanwe. Ọ ya ka mụ na nwunye m bịaziri ezi ka anyị yọọ gị na nwunye gị ebe a ka anyị yọọ gị mgbaghara. Ọ ya mekwe werezie gotekwuzie mmanya o nwetara gị mmanya ka m were yọọ gị mgbaghara ka ị mara na o si m n'obi. Biko were mmanya o si m n'obi biko nabata ya antị biko yọrọ m ya biko nabatara mmanya o si m n'obi biko biko. So ya mere nwanne m nwoke nsị ka m bịa ka m gosikwa gị na abụ m onye gbanwere agbanwe. Adịghị m ebizi ndụ ọjọọ ndị a na-ebi bụ mana echebụ m n'ọnwa ezigbo ndụ ka m na-ebi kama na ama m na ọnwụ ndụ efuru efu ndụ mkpafu ka m na-ebi tupu Chukwu bi n'eluigwe were nwunye m nọ na gara m ebe a were jaa m mma nwunye m wee gbanwee ndụ m were ihe gbanwere agbanwe. Ana m ekele gị daalụ. Ya mere biko nwanne m nwoke gbaghara m ma gbaghazi ụkwụ ọzọ ịnọchiri anya nna m ihe ọbụla kwuru na ka m ga-eme biko ọ gbanwego ọ bụ onye gbanwere. Paul obi m na-adị asị m na ọ dịkwara nke na alọ nla ọ bụ ya Ọ bụrụ ọrụ oge m batara n'ezinụlọ a oge mbụ gị na ntị gwa m ọtụtụ ihe gbasara ụdị m anụ m wee fụta ya ka ọrụ nnukwu ọrụ dịrị m na ezinụlọ m mana kịta ekene m Chineke na ife niile na-abịgo na ndụ ekene m Chukwu na ọgbanwego. Ọnkụ anti biko anụ ayụ biko. So n'ikpeazụ ezinụlọ a ga-anọ n'udo. Chineke ekene dịrị gị o, ekene dịrị gị Chineke. Jovita biko ekene dịrị gị. Ị rụrụ ezigbo ọrụ n'isi ya. Chukwu gọzie gị o, Chukwu gọzie gị. Paul Chukwu gọzikwa gị. isi unu na ife anyị na-ekwu kịta na ọgbagwojughị m anya mana ọ tụghị m anya n'anya mụ na mana na-asị asị. Paul gịnwa ji ọnụ ekwu ife ị na-ekwu n'ebe a kịta. Ihe niile a kwuru ebe a si na naanị obi wepụta. Ama m ihe nnekwu doro m anya. Nsogbu adịrọ. Ekele m Chineke onye mmelụ ka nwatakịrị anụnwa bụ Jovita wee bụrụ nwunye gị. Nne m Chineke ya gọzie ọ bụ egwu a mere nwanne m nwoke a ka o si na anụ gbafu ọ gbafuru wee chigheta azụ. Enwere ihe ịchọrọ ya enweta ndeme achọrọ m ka akpụkpọ ndị ụmụnna ka mụ na ya kwuo ụfa ha gba ya kwuo anyị. ọ bụ ma nke ndị ụmụnna hapụ ebe a mmeji aka m wee jee nwere ka m jọrọva ndị ụmụnna m amelụ m ama mmelụ m so hapụ nke ahụ anyị chọkere ụlọ ọjị biko na nwanne m nwoke ya. Abịa ka m gwa gị na ụlọ ụmụnna agbago maka okwu gị na fa nwere. Fasị na ihe akwụ ụgwọ fasị na nra abada gị na ihe akwụ ya mana site na mara Chineke ego mfe gawa gị na fa enwezi okwu eziokwu keze bisi weta ego ji wee kwụ ụgwọ. Ya ejirọzi m ụgwọ. Mba.
Daalụ. Chukwu gozie gị. Nwunye m chelu achọba onye a ga-ekene ekene kịta ọgụ maka ya eburu ekene n'ụkpa bịa butere maka na ọgwụ mere ife a ka ọ bụrụ ife bụ gara ọfụma dị anyị ụmụnna si na ihe esiriva nri ka gị na-aba nwee ike irikọkwa nri ọzọ ka e wee ma na ife niile ekwuru adịgo ka esikwu ya nke a bụrụ nsogbu. Kama gịnị? Ihe nọ n'okwu a bụ na nwunye m bụ onye nwere okwu ikpeazụ nyere okwu ị na-ekwu na ihe owulo kwuru ka m ga-eme. Di m biko agadi n'ebe a biko jidegodi nke a efu ekwenyere m na nke ikwu chaa gị nwaka bụ onye isi ezinụlọ ebe ị bụ onye isi ezinụlọ naanị gị nwere ikwu ife ya eme ebe a kịta. Nwunye m mbachikwere ọ bụrụ na di gị si na ọgwụ ya ekwu nke na-eme ebe a kịta ikwuo maka na unu na-abụ abụgoro ofu ọ bụrụ na ọgwụ abịa ya agwa m nke m ma anụ ịgwa m ya anaghị ntị. Ọ bụrụ sọ naanị na di m ga-eme ya mana ọ ga-eme ya n'ụdị pụrụ iche ka onye ọbụla wee nwee obi aṅụrị. Ọ bụrụ na a na-agba nwaanyị egbe aka m agbapụrụ ya egbe ebe a kịta ka ngosi gị na ihe iwu na ọ gbaba m n'ahụ ọfụma negoro ihe iwu mere anụmanụ ọkara were ya Agata ịkụkwara aka na tipa bụ aja ogivota nọ na atọ gbọghọdị m shish enwe dị ka ọha m ebe ifo m na ana m achọgodo ego m ma eji wee gote peteri m niile emebichago ha ncha niile akachago nka enwe dị m shish 4 million naira iji zikwana wee bata ka ezi femere 4 million nke a bụ akọ Mike Ejeagha jee jụọ mma gị nwaanyị a mere m wee para ego di m panata n'ụlọ ebe a 4 million naira nji wee sibe di m nata paria no lipịasịa 4 million naira afụrọ m be di m anọrọ m nwatakịrị mpere mpe na-ebe akwa m amachọdị m ịka akụkọ iwe na-ewe m iche ego m na gị na mama etipịa bụ 4 million naira ma ekwure mụ na ọhụ mụ na ya ọnya nya bụ ihe kpọrọ ego niile anụ nwere ihe ọ gwara m obi na-ekwe gbago di m maka na onye ma-emu nji wee si na be di m nwere 4 million naira natawa ọ sị m na nnata nka sisi nnatara ebe a ụpara ị ga na-eri o nwere ihe eji ega mechepụta be di m nwa anọrọzi m kedu ụmụ susu nne m ndị ewu nne m debe na kichin mmeri mama anyị maka ị na-akpọ ụmụ anụ ọfịa na ụmụ otolo gbawasị nya ọhụrụ na-abụ ndị debe mmeji meni azị ngwa nụnụ nyezi anụnụ m ndị n'olu onye omume ikene fo obele nni anụ ọmụ na Sister Nkechiri amama agụgụ ya bụ ife anyị rigosi sta nọ ndị wee ji ọdị anya afọ agụgụ anyị marizi nni ihe nsọ ihe gị kwesịrị ịka na ya iyi bịa kwuo okwu kịta ọnkịwa bụ eme pụọ n'iji eli ede gwa m okwu nke gịnị gwa nke nwaanyị ibe ya ịgụ ka nke oisi kpọ nkụ oisi na-ada amị mkpụrụ ife bụ ị na-agwa m okwu mama ihe ga-esi na-agwa ụdọ okwu dị otu ahụ mama ikwu na-ekwufekwa ọnụ ị na-ekwufekwa ọnụ otu a ka isi wee lalụ m mee m wee para ihe dị ka 4 million naira parata n'ụlọ ebe a para ya panye gị ruo taa nwa igwebe m ihe ije ga agba eme ihe mepere ọnụ na-agwa mbara na ọgwụgo otu a ka ego si agwụ ime m 4 million ọkwụbọsị iwe ịpata anya ọkwa iji ụgbọ wee bubata ya ebe a ọrụ ụgbọelu febata anya bụ 4 million ifela ada eme ijesi ije ife ichetawo bụ 4 million ị na-ekwu ya dịka nnukwu ife inye m ife mmadụ na-enyere mmadụ gịnị ka o gotalụ m ọ gịnị ka o menwuru m ife ka na-ekwu bụ na unu etolugo ogo ị na-eneta m anya ekwesịghị m ị na-ata afọ a na-ata kịta ị na-agwa m ife na-enwe ikwesịrị ka akpọ gị nne ọ kwefu gị hei mama omume gị jọsisi ahụ ikwesịrị dị ka akpọ gị onye nne chacha dịgoro ihe mepere ọnụ na-ekwu otu aka isi wee mee m nnọọ mama ekwukwana ka m kwuo okwu o kedu ịchọ ka si nweta ego nye gị
ebe esi weta ngwanụ nwa m mgbe ị na-amara ebe esi weta ego eji wee nata m anya ka ngozi ala jee gbaa akwụna efu maka ibe na-eme nwa bụ ibe ya Nkechi jee gbaa akwụna nye gị ego ife ọfụ ọ bụrụ ife ị na-agbagbu agbagbu ka nkwụ ya kịta asị ka imoto m fuo Agata ọkwa maka igbu ọchụ jee kwatụ mmadụ isi bịa nwanne ya nụ ị na-ịkara agbachu ọgbachu nwoke m onwe ndị m na-enyekwa gị onwe ndị m ili nyekwa m ya nyekwa m ya mụnwa bụ Agata ka ị kọrọ ụdị ọnụ a kedu nekwa na ya onye ọbụla ọrụ nke ya na-eji ugbo gịnị ka a na-eji ugbo eme jee ṅụọ nzobo mama mba chọkwa m ya biko nke i mere anyị adịgo too much ana m achọ ka m ga-esi nweta onwe m ọ bụrụ na ị chọrọ ịkọ ugbo were ọgụ gị na mma gị jee n'ugbo gị jee kọọ ugbo akwara m ị na-apụta ala ana m apụ ala so onye nke a na-ekwukwa ị na-ekwu ị bụ anụ ọfịa unu ya na ebe ejebe m ugbo onye eji gị ga-eji ugbo ahụ ebe ka ị chọọ ije onye a na-ekwu ị na-ekwu onye nke a na-ekwu bịa ebe ka mangi wa mangi rapụ ya aka mama rapụ ya aka ọ na-akwụkwọ gị na-eme gbọrọgwụ gị nwụọ na-achị nọ ya n'ọgụ maka na anyị na-agbachiri nkịtị n'ụlọ anụ chee na anyị amara ife ịma nkụrizi mama mama kurienu ọgbọgbọ nkwa ga aka o ọkwa akata kwa ga aka ọkwasị ịmakwa ịbụ mgbe mmadụ na-eku mere mama ichelugodi papa ọgbọgbọ kwa mama akwụkwọ eze ekwu mama biko bịa nke ịmanụ ka agata m ụma na-ekwu oke agwa arụgbọ ife ọbụla ịchọ mma emeri gị biko ọkwa egwuregwu ka anyị egwu mama biko akwa m aka o gara akwadokwa ịkwa akwa biko mama biko ọkansi jee mama ka ị na-eme ọkansi wee jee gwagwo n'okwu nụrụ biko nụ gwagwo n'okwu gịnị na-eme baba gwa ha okwu gịnị na-eme baba gị nwere ihe okwu ahụ na mama akwụkwọ na mama ka mọgọdị ndị uwe ojii hello ọkwa eziokwu ọkwa eziokwu biko kedu oge unu na-abịa unu na-abịa kịta mba nụnụ onwe ga-ebe onwere onye na-esi n'ụlọ apụ tupu unu abịa ebe a anọ m ebe eche unu bịabanụ kịta ụmụ mma ka anyị igbu ọchụ ọzọ ka tegodi ya ka abịa ọgọ m abụ m si na ọbịbịa unu obi tụkwa m n'anya ọbịbịa ego na nwanne gị nwoke mbụ ọgọ m nwoke na nwa m nwaanyị ọ tụkwa m n'anya na ihe niile unu bụbịa ebe a aghọtarasị m ọgọ m mụrụ m nwanne m bịalụ ka anyị kene gị na onye be gị
maka ezigbote nwaanyị ndụ ya nwanne m nwoke. Ịmakwana kemgbe nwaanyị batara ezinụlọ m, udo, ịfụnanya jupụta na be m, jupụta na ụmụnna m niile. Nke a wee doo m anya na gị na onye be gụzuru ya ọfụma. Anyị wee na-asị ekele dịrị gị. Mana ifu nwanne nwoke a kịtịkpa ka ọ bụ kịtịkpa aja anyị na-akpọ kịtịkpa aha ata ntị ya anụnwa ata. Mana sinsi nwunye nwaanyị a batara be anyị, o mere wee juo oyi ka ice water. Wee na-asị ekele dịrị unu. Biko anyị ji mụ na ụmụ nwanne m ji ma mmanya anụnwa ma ọjị anụnwa wee bịa sị anyị kene unu maka ezi ọrụ unu n'isi ya. Adasị ekele dịrị unu. Ndị ọgọ nọn ekene m nwere. Ọ bụrụ m si na m aghọtara ihe ị na-ekwu, mana abụ m onye asị, ọghọtara m ihe na-ekwu. Mgbe ada m nwaanyị na-agabiga ihe ọ na-agabiga n'ezinụlọ gị, o nwere ihe mkpọrọ ya. Ihe mkpọrọ ya bụ na onye a na-ahụ n'ezinụlọ na-emesịa na ọ ga-adị mma. Ekele Chukwu na ọ dịgokwe mma kịta. Maka ama m onye mụ, ama m ihe ọ ga-eme. Paul, ekele gị nke ukwuu. Obi mbụsị aṅụrị na enwezi aṅụrị. Ka akwa isi mbido, ọkwa isi bido dị ihe a. Gị na nwa m nwaanyị unu ga na-elekọta onwe n'anya, ọ ga-adịrị na mma. Unu ga-amụ nwoke mụọ nwaanyị. Ọ ga-adịrị unu mma mbọsị orie, ọ ga-adịrị na mma mbọsị afọ, ọ ga-adịrị na mma mbọsị eke, ọ ga-adịrị na mma mbọsị nkwọ. Ndị ọgọ nọn amalịjam alụkoloko nọn ndị ọgọ ekene gị. Adam nọn ka ngwa ụmụ ụwa okwu, ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa ibe m, anụmahịa unu n'afọ Chukwu. Unu na-erubere nne na nna unu isi. Unu na-erubere nne na nna unu isi. Maka na akwụkwọ nke Efesọs isi nke 6 amaokwu ruo nke 3 ọ sị anyị jisi ike na-erubere nne na nna anyị isi ka o wee dịrị anyị na mma, ka anyị wee nwekwa ogologo ndụ. Mana ka anyị na-erubekwara anyị isi, ọ dịkwa mkpa ịmakwa mgbe a na-edufe anyị ụzọ. Maka asị na nnụrụ ife nna m kwuru, ọ karị dị m otu a. Nke mbụ bụ na enwere m agba nwa, ọ bụ ọgwanụ dịka nji. Nke kachasịkwa na obodo m egbugokwa nne. Biko even Kraịst kwukwuru ya na ka Kraịst si wee bụ onye isi ndị ụka, otu anụ aka nna anyị sikwa wee bụrụ onye isi ezinụlọ anyị. So biko ụmụnne m na ụmụnna m, unu jisi ike na-erubere nna unu isi. Ọ dị ezigbo mkpa, ọ dị ezigbo mkpa. Biko nna anyị unu afụgono ka ọ dị m. Nna anyị unu biko, amara m ka ọ ya esi dị m, ama mma apụtakwa ije a, amara m ka ọ ya esi dị m. Mana ka unu na-echekwa maka ihe m gwachara unu tinye anyị n'ekpere, unu tinye anyị n'ekpere, unu tinye anyị n'ekpere. Ngozi unu.
bulu onye mesia oya fuku ima sotata ima ifechi abu ifo obu ni mere n'ụwa oya kwesogi o metalu bulu ade mete ya n'akwa o metalu bulu ada agbata ya n'ọsọ o metalu bulu onye na-eme ochetechi o metalu bulu bulu ya o were bi jazụ eje o metalu bulu ife mere ofu mbọsị o metalu bulu ya bịago ụgwọ ofu mbọsị o metalu bulu ebere adịghị ya chacha o metalu bulu bulu ya o were bi jazụ eje o metalu bulu